Igbo ekele m unu, udo dịrị unu, ka ụbọchị taa mara anyị mma. Abụ m Ada Mmadụ Igbo. N'ụbọchị taa anyị ga-ekwu gbasara Igbo Izugbe na Olumba. Ka anyị gaa n'iru. Igbo Izugbe bụ asụsụ Igbo ekwekọrịtara ka ọ bụrụ asụsụ chịkọtara Igbo niile ọnụ n'agbanyeghị ebe onye siri pụta. Ọ bụ olu ndị Igbo nabatara iji asụ ma dee asụsụ Igbo. Igbo Izugbe bụ ihe mere ka ọ dịrị mụ na gị na onye Igbo ọbụla mfe ịghọta ihe onye ọbụla si mba dị iche iche na-asụ. Ọ bụkwa naanị Igbo Izugbe ka eji akụzi ihe n'ụlọ akwụkwọ. Olumba bụ asụsụ otu mba dị iche iche n'ala Igbo si asụpụta asụsụ nke ha. Abịa n'ala Igbo, Igbo hiri ezigbote nne. Otu a nke asụsụ Igbo si wee dị ọtụtụ. Aga m ezi anyị ihe dị iche n'etiti Igbo Izugbe na Olumba. Iji maatụ bụ ndị a: ahụ, arụ, ịṅụ mmiri, ịla mmiri, ịṅụ mmiri. Aha, afa, oke, okerefu, awọ, ewọ, pụọ ebe a, lụfụla aka, afọ, ahọ, efọ, efere, afele, nwatakịrị, ụmụ ntịtị, onye be anyị, onye ọhịa mba anyị, ngaji, ngazi, nkọbọ, nkom, nkịta, nkụta, abacha, iwu, bịa ebe a ugbu a, bịa ka nwe, nwanyị, nwamị, ụtalị, mkpịsị, mụ, mmị, olee, ndị, nde, ụbọchị, mbọsị, echi, nnọọ, ịlọ, ije, gịnị, gịrị, ngịrị, gụnụ, dịrị gawazie. Igbo Izugbe bara uru maka na o mere enwe otu aha a na-akpọ ọtụtụ ihe n'ala Igbo. O mere nkewa adịghị n'etiti mmadụ na ibe ya. Olumba bakwara uru maka na ọ na-eme ka a mara mpaghara mmadụ si pụta. Ọ na-enyekwa aka ịkwalite omenala. Mana ọghọm dị na ya bụ na a na-enwe nsogbu nke aghọtaghị ihe mba ọzọ na-asụ. Biko gbalịsie n'ike denye aha unu n'ọwa YouTube m. Daalụnụ ụmụafọ Igbo.